ụmụnne m ndewonu gbagharanụ m ndewonu. Unu ga-asị na Malina onye ọcha abịakwala ọzọ, Ngozi Chukwuka onye ọcha abịakwala ọzọ. Gbagharanụ m, ụra buru m, ọ ihe mere ihe ahụ, ụra buru m. So njọsụ chefuo na taa bụ Satọde, na ọkwa na ihe anyị ji n'aka taa. Unu ma na every weekend Fraịdee na anyị na-ebutere unu ozi ọma from ala Igbo. Omenala Igbo efula, omenala Igbo agakwana ga-efu. Ndị TikTok gbagharanụ m, nwee taa m ntinye unu betufu ugbu a ka anyị mewegodinunu otu anyị ha nọrọ na Facebook ya na Facebook na YouTube. Batawanụ ihe isiokwu anyị taa bụ iti ekpo na nkọwa aha a na-aza n'ala Igbo. Iti ekpo na ịkọwa aha a na-aza n'ala Igbo. Ọwụkwanụ naanị m na-abata n'ihe a, maka na ọwụ naanị m na ọwụkwanụgo mụ a ekwekekwanụ nke mma ihe a na-akọ. So ka m kpọbata n'eze mmụọ, maazị eze mmụọ, dede m maazị eze mmụọ ihe anyị Chukwu anyanwụ, ka o nyere anyị aka kọwaa tiwa akụ ahụ otu ọ dị suppose ishega. Vidio m dị blur, I hope na vidio m dị clear, but ihe ọbụla anyị nwetara taa biko were ya na esetịghị m up ọfụma before m batawa. Gbagharanụ m. Dede maazị eze mmụọ, ịbatala nọọsa ndị Igbo mma mmadụ. Ndị Igbo ekele m nnụ asị m onye ọrịa rie na nke oshini kama nzeze elibe ndewonu. Ndewo dede m eze mmụọ, ngwa kọwakwarụ ha otu anyị na-esi akọwara ha before ha marala anụ mmụọ Malina ma mụa bụ jọsụ ịnọ na-atụnye ọnụ n'okwu a n'ọgụ a na-akụziri anyị nkụzi a na-akụzi taa. Kọwakwara anyị onye Igbo na ihe mekwa anyị ji wee wekwa na-akụziri anyị ihe na-akụziri anyị. Igbo mma mma n'ọzọ ekelekwa m nnụ. Awụwo ihe anyị Chukwu anyanwụ, eze mmụọ ihe anyị Chukwu anyanwụ, amị onye isi ndị ntọala ọdịnala. Ntọala ọdịnala bụ otu na-elegide, na-elekwa, na-echekwa ihe ọla gbasara ọdịnala, omenala na nsọ ala ma iwu ala ndị Igbo niile gba gburugburu. Otu a otu ndị na-elegide ihe gbasara okwu mmụọ, ndị nụ n'ihe okwu mmụọ, ka ndị dibịa na-esi eme ihe na iwu na-echekwa ma na-edukwa ndị dibịa, maka asị mmanwa na-eke ya eriri ukwu, ga-ekeghị ya eriri ukwu, o nwere ike mebie ihe. Otu a otu na-ejide ndị dibịa na ndị ọzọ na ndị n'ihu mmụọ dị iche iche ka nwụ hapụ ịga ha ụzọ, nakwa enyekwa aka na-echekwa nwụ ka ha ọjọọ ndị ọjọọ hapụkwa imegide nwụ, ndị obodo hapụ imegide nwụ, maka asị ụka amana ama akpakpa dibịa ma dibịa amana ama ahụ ụkọ n'ọkụ. Ọkwa otu a na-elegide otu ọdịnala niile na otu omenala niile kpara ụkwụ na ntọala Igbo. Otu ndị ntọala ọdịnala na-elegide ha ma jikọọ ha ọnụ ka nwa nwere ike nwee otu olu na-ekwu otu okwu. Ihe ọla gbasakwa na ihe ndị nna nna anyị ha domararị ọfọ ha kpụrụ okpo nsi agwụ ikenga, ihe ndị ahụ niile o jiri mara obodo, ejiri mara Igbo, ndị nna nna anyị ha domara ma ihu nga nwụ ụnụ ma ihe ahụ otu a otu na-elegide nwụ, na-echekwa nwụ, na-ahụkwanochi ndị ama ahụ ndị ahụhụ ha anya hapụ imebi ya. Ha anyị na-emewe ichekwa ha ọla gbasara Igbo, ha ọla wu ihe gbasara omenala na ọdịnala na nsọ ala Igbo. Ndewo dede m, ndewo. Ịkọwarala n'anya ọfụma, ịma na ihe okwu anyị ji bịa taa, ụzọ ihe abụọ ka anyị ji bata taa.
nke mbụ bụ ihe a ikpo eti ihe a ekpo nwaanyị ọ na-ahụ ekpo, kedu ndị na-aba, kedu ndị na-eti ekpo, kedu ihe a otu a na-enwere otu eji anyị nwere ihe anyị na-akpọ nkọnkọ na ebe nshibịa. Ị ga-erute age ahụ before ị baa nkọnkọ and all like age group. So ama ma ahụ ka ọ dị n'ala Igbo niile ihe gbasatara ekpo n'ala Igbo. Ndewo. Nke mbụ na mbụ ihe ị na-ekwu okwu ya wụ ihe a na-akpọ mmanwụ. Ịbịa na mmanwụ nwere aha dị iche iche. Ochi mmanwụ ọwụ ekpo otu n'ime ha. Enwere nke eji akpọ okorosha, enwere nke eji akpọ agaba, enwere ijele. Ọ bara ụba. N'Ọnịcha ka ntị etukwa Ọnịcha anyị nwere ọtị iche, nwee ụlaga, nwere ụlaga, nwee ọgba mgbada, nwee oji ọnụ. Ndị niile wụcha mmanwụ. Ọrịa ahụ ekwu mmanwụ aha ga-eju ebe na-ebe ọla ọrịa ahụ. Kama anyị kwesịrị ịwa ntọala nụ ime ihe gbasara mmanwụ. Nene ka mmanwụ wụ ịma ndị ụfọdụ che mgbe ma gị kwugo okwu na mmanwụ uhie eji eme emume mmemme, na mmanwụ uhie eji eme ndị mma n'obi ụtọ, na ihe mmanwụ na-emewe ịgba avụ, ide ego, na a na-emekarị ya oge ọla emega mmemme. Ya wụ mkpanwụ aka enwe o jiriri ya kwado ihe nwe oke nwe ọma gbasara mmanwụ. Kama ọwụghị eziokwu na ibe n'ibe, kama ọwụchaghị eziokwu. Mmanwụ ihe na mmanwụ bara ụba ihe nne, maka anyị ga-awa ihe mere ndị Igbo jiri nwee mmanwụ. Ịwara mmanwụ ihe mara mmanwụ onjuka na-etoru etoru, ga-etoru ha etoru, ị ga-aba mmanwụ. Ga-agahụkwanụ aganaba ha eji akpọ mmadụ ime. Enwere ihe ndị ga-emecha nwa bekee ji akpọ ya ritual. Ashi emela gị initiate ya awụhụ ihe ga-aba mmanwụ ahụ. So gị kwuo ya n'olu oyibo, mmanwụ wee closed circle. Nini mere o ji bụrụ a closed circle. Ịwala ndị ụfọdụ nwere ike kpọọ ya secret society, but enwere ihe mere o ji wuru secret, enwere ihe mere o ji wuru ihe nzuzo, maka ọwụ onye ọwụla eji aba ya. Asịga nwaanyị a ga-aba mmanwụ. Asụ ele ihe mere eji hima mmanwụ. Ịwala ndị mmanwụ bụ ịma Igbo enwe amị, Igbo enwe polisi ka eji akpọ kọtụ ma ndị uwe ojii. Enwere ndị Igbo eji eche obodo, ndị eji arụ ọrụ ndị amị, ọrụ ndị polisi owo ndị eji akpọ ndị otu ebiri ọ ndị otu ọgbọ. Anwụ eji arụ ọrụ ndị niile. Kama abịazi enwere ihe eji awụ onye obodo mee ihe. Onye ga-eme ha obodo ya ezuru mee ya. Ya wuru onye ama ama, ya wuru onye nwere ike, onye nwere ndị mmadụ ndị ga-akwado ya. Ya wuru onye ọjọọ eji akpụ ụjọ. Ebe ka ndị mmanwụ eji eche aba ha. Ọ enwere kpa ha ga-eji mee obodo, achọm ịchọ ndị mere ha. Ọ ndị mmanwụ ga-eme nyocha. Nene wo ndị mmanwụ kpa eji achị secret service. Ndị Igbo bidoro ha eji akpọ ha kpa eji achị CIA ọ M15 ndị Britain nwere. Ọ ndị Igbo bidoro ya. Ọ mma ejiri fọm otu mmanwụ, maka mmanwụ onye ihe bekee ji akpọ max. Ịhụga ha onye ime onye ọwụ. O nwere ike wuru onye ga-akụkọ akụkọ, o nwere ike wuru nwanne gị nwoke ime onye ọwụ. Ihe nwa eji arụwụ ihe gbasara sekuriti, on the secret service, ihe gbasara sekuriti obodo. Onwe eji ahụcha onye ga-eyeche gị eze kpamike kpuru nkata. Ya wụ ha ezunaga ndị mmanwụ ga-achọ ha ya. Ọhịa mere ejiri hima mmanwụ njuka tupu ga aba dụọ gị isi, tupu ga aba ga-agba ndụ, maka ọrụ nwa eji arụ ọrụ ị ga-adụ iche ihe n'otu na obodo. Ihe mbụ ị ga-epu ụzọ hụ anya, ihe mbụ ị ga-epu ụzọ chee echiche ma gị chema ihe ị ga-arụ n'ọrụ. Ị ga-ahụ otu ahụ anya kara ụmụnna gị, kara ụmụnne gị, kara ezinụlọ ichefu ha, kara ndị enyi gị.
ọwishi ahụ ị ga-adụ tupu anaba gị gị na-ata aga m ashị ha ga na-arụ ha ha shị gị rụọ njikọ o ji wụrụ otu nzuzo ọwụ onye ọla eji aba ya onwe ka eji awụ enwekpe eji alụga ọgụ anwụ eji egosi ihe ọgụ iwara ọnwụnwụ ndị ahụ dike ha eme ma nwa eji eme ya asha a ga-egbu mmadụ nwa egbuo enwekwa na ha emere nwaanyị ejiri aba na ya maka ọrụ nwa eji arụwa ọrụ ike ọrụ ike nga ka m chọrọ ikwu ime enwere ụmụ nwaanyị ndị ịsha nwowu dibịa gị bịa nga nwụọ gị iweala nwa ọkụkọ nwa ewere mma gbuo ya nwaanyị ekwesịghị igbu anụ ọ na-afọ ka nwaanyị igbu mmanụ ihe mere nwaanyị ejiri aba na mmanwụ anwụ rụrụ ọgwụ ihe emega ahụike o nwere ike ọ ga-ada n'obodo achị ndị mmanwụ jee gị na ahụ nwaanyị gị na-jee igi ji mmegbu mmanụ nwaanyị ekwesịghị igbu anụ ha ọlarị ndụ ọwa arụ nwaanyị ọlọ sọrọ ya wụrụ ọwa arụcha nwaanyị ga-ewere mma fie ọkụkọ olu ọfie ewu olu ọfie nna m olu kama ụmụ nwaanyị ugbula ka ji eme ya gị jọ nwe nwecha nwa dibịa ọwa arụ ụmụ nwaanyị na-eme ya ehika ụjọ anaghị ekwe m eme ubi ha ọhịa mgbe a ga-esi ụmụ nwaanyị ekwesịghị ime ya ọnjuka mgbe ala wala nwaanyị Igbo nwere ọrụ ndị ojii arụna maka ọrụ ahụ ga-eme gị ga-emerụ arụ ekwesịghị ịrụ ya nwaanyị Igbo ekwesịghị ịba uwe ojii nwaanyị Igbo ekwesịghị ịba amị maka o nwere mgbe ọ ga-eri apị gị egbe ị ga-agbagburu mmadụ maka ndị Igbo amara na ha eji akpọ frequency or energy na ka nwa bekee akpọ feminine energy ejila etisa hụ ji emenwu njikọ iwara maka nwaanyị imeme ya nwaanyị ahụ ọfụọla ihe eji nwaanyị eme ọ na-akpagazi agba nwoke ọ njikọ eji ise gị nwaanyị awa ji nwaanyị awa ọjị nwaanyị ete elu ọ bụghị iji megide nwaanyị ọ maka ihe enughị ime iwala ka ihe eji akpọ vibration ọ maka ihe enughị ime ọ njikọ arụ jiri ju ebe niile maka maka ewu nwaanyị maka ewu nwoke ọgbọrọ anyị sọrọ anyị bilie ya nwoke na nwaanyị awụghị otu enwere ike ịgachi ike ka ke aka hụ ke kama awụghị otu mana mmụọ mana ihe nwoke na nwaanyị awụghị otu enwekwara mma nwa ji wuru opposite dụala ihe ndị Igbo kpọrọ nwa owu ihe dakpọ binary complementary si ihe kwụrụ ha kwudosobe ya kama enwere ihe ga-epu ụzọ kwudoso ka ọzọ anụrụ ya dara iji nye ya mkpado ịhụrụ ya ihe kwuru ha kwudosobe ọ njikọ gị bedo n'osisi enwere osisi gasị gị ewe oke osisi ka ewekwanụ enwere osisi eji amị mkpụrụ nwe ochie ejiri amị mkpụrụ ọkwa otu osisi ha nwere ike rụkpọ ọrịa akụ bekee asị gị akụ ka ewe akụ nwoke asị gị akụ ka ewe akụ nwaanyị iwara osisi niile nwere oke na nne ọkwakpa anụ jiri nwe oke na nne ịhụrụ ya ọnụ ọbụla nwere oke na nne anụ ọbụla nwere oke na nne osisi niile nwere oke na nne ọkpa ejiri kọwaa nwaanyị asịghị nwaanyị nwere ike ịba mmanwụ bụrụ nwaanyị kara nka ọ na-amịga ndị n'ime mmanwụ ịwara ọ ga na-eso nwa afọ kama a nabara ihe ime otu ahụ maka ụmụ nwaanyị na nwoke nwekwara mgbanwe ejikwa ewu akpa oji ka nwa bekee ji akpọ infọmeshọn maka ha ekweghị ịma mmanwụ ehima iji chekwa obodo ka ahụ nwa na-ejem afọ a na-agba afọ ịgwa gị dị akpa ha ya jiri kọwaa mmọnwụ ịkọwala gị na ha ewuhe n'etiti mmadụ na mmụọ iji isi gị ihe n'etiti mmadụ na mmụọ maka o nwere a spiritual aspect of it ya oke mmụọ oke ya na-akọwala gị so o ji ya akọwaga maka mụ ụfọdụ eji mmanwụ eme ka nwa bekee ji akpọ prediction o nwere mmanwụ ị ga-ahụ ya wụrụ ya na-ekwu maka oke ya were mmanwụ ekpoghe eji akpọ eji enwe eze okotoko na ezi avụ ivu a na-agba gị gị na ihe ubi ka afọ ga-eme ọfụma ezi ha ga-akọwa ihe ubi ga-eji mee ezi avụ ivu nnukwu ya ọrụ na a ga-enwe plenty harvest ezi harị small ya ọrụ na harvest ke this year ọ ga-arịcha oke ịhụrụ ya eji eji mmanwụ akọwa ihe maka ndị eji akpụ mmanwụ ahụhụ ndị ọkpọrọ ọkwa ndị nụkwa ndị dibịa nka anwụ eji akpụ mmanwụ maka mmanwụ ahụ nwa ụgachi nwuo o nwere ebe oshi bi eteka
ịhụrụ ya ebe o si bete ka uhe nwa nụkara mema so ihe niile ndị ahụ nụcha na mmụọ ụbọchị kejeji ya arụ na-abịa kwumasị na-ewu mmanwụ n'onwe ya bụ otu ahụ ọwụ ahụ emega oge emume ahụ na ndị ahụ n'ime otu ahụ ọya mmanwụ yọwara ọya mmanwụ ị na-agaji onwe gị si nene ka ndị otu eji eme maka ọhụmụ alarị mma taa emeghe ihe ala na ula here mma obodo echekwala obodo maka gị baa obodo ọhụrụ gị bụrụ onye si mba baa ndị mmakpa anyị kwugo okwu na-achị nwanne anyị ndị ugwu ewara ndị ka akpọga hesmen anwụ jiri ebe niile ndị mmanwụ ga-enyofu nwo ebe nwọnụ ewara mgbe ala gwara ala Igbo ndị mmanwụ ndị ga-enyofu shie nwe onye ọhụrụ baara enwekwara onye bi ime ọhịa nwere onye bi oke ọhịa ndị mmanwụ amarachara ihe ndị niile maka ọwụhe nwa eji arụ enwere ya nwere ndị ewu ndị mmanwụ otu ọwụ ha eji ekpu agbari oge emume ọwụ otu ka ọwụ ana enwere ọnụ ndị otu ahụ eji arụ ọwụ naanị agbagba azụ ịwara ha nwa na-emewu iji iji gị ihe nwa omega iji kwado ha obodo mega kama ọrụ nwa eji arụ nwa ọrụ nwa wụ ichekwa obodo ọ nga ka echiri pọmụọ secret service ndị enu ka ndị Igbo pụzọ bidozie. So edede m ịkọwatala nke ahụ ọfụma ndị TikTok biko na-ewelara m iwe abatara m late biko na-ewela igbe ka ụra ehihie bịa bụrụ na ka kinobi leda abụ m human being ụra buru nso mgbarịrị dị agbapụtazi ya sị ka ọ bụ na dede m na already na-eche m na behind the studio so biko gbaghara nọ m otu anyị si wee bido ihe a taa ihe anyị na-akọwa maka ya taa bụ iti mmanwụ ma iti ekpo n'ala Igbo and then ọ na-akọwakwa na ụmụ nwaanyị ọ bụghị ihe jiri eji na ụmụ nwaanyị na-eti mmụọ na-eti ekpo bete ihe ọzọ m chọkwara ịjụ ya bụ ụmụ nwaanyị a na-ahụ mmụọ anya mana ịma o nwere ọwụ ma na-ahụ mmụọ anya onwe ebe a na-eti mmụọ ebe a na-eme seremoni o nwere ụmụ nwaanyị na-abịacha dị a bụọ mmụọ ego a na ọda atọ ihe jiri eji n'ala Igbo ọhịa nkọwaga mmanwụ kwubila ka aba na ihe bekee ji akpọ entertainment maka gị ile anya ga-ahụ si that over 90% of ndị tiga mmanwụ na mmanwụ tiga wụ for entertainment ugbu ma gị kwugo okwu maka ọgwụkọ ọrị before ị ga-ahụcha ụmụaka ode ụmụ 10 years ụmụ 14 years apachaghị mmanwụ acha m gbaga mmanwụ ịwara ha na-akụ ugele ọwụkọ ọrị na mbụ ya bịakwachi ndị age grade ga-eti mmanwụ na ọnọdụ na ha nwawu ndị age grade ha ga-anara permission to because otu obodo ọbụla nwere ndị otu mmanwụ ha ga-anara permission from ndị otu mmanwụ n'obodo ahụ ha si nwa ga-atie nye ha ntụziaka maka nwere ndị ụfọdụ na-ejeje ha na-aga mba ga buru mmụọ nwa ga-eji tie mmanwụ nwa tiche ya mmụọ ha egbu mmanwụ otu n'otu nwere ndị nwega problem taa ya bụ mmanwụ ha tiri maka asị nwata erughị eru ruo ọgọdọ ikuku buo ọgọdọ ya eburu nwa enwere ndị nwega nsogbu taa ya mmanwụ ha tiri ọwụ na mmanwụ na nwoke ya ahụ ọjọọ kama eji etoru tupu tie mmanwụ itiga mmanwụ ịwụ nwoke ime ike nga ịmadịghị ike nga awụ iruba agwụ ịmaghachi gị nwere ike iwe onye mmiri gị na ndị mmiri ga-esetụlube gị gatima mmanwụ mmiri mmiri ga-enwe nsogbu ịhụrụ ya ọ njụka tupu mmadụ etie mmanwụ a ga-epu ụzọ mee initiate ana ị ga-emezicha ihe ndị niile tupu a na-anaba aga otu mmanwụ maka ọnwụ naanị ihe eji eme n'ike ọkwa ha eji eme na mmụọ ịwara ọha eji eme na mmụọ ọwụ ha naanị ihe ha na-eme na mmadụ a na-emekwa ya na mmụọ tupu ga aba anyị ga-etozu oke ma na mmadụ ma na mmụọ asị anaba na onye n'otu mmanwụ tiga mmanwụ ị ga-ahụ ụmụ nwaanyị ụfọdụ nwa ga buru mmanwụ chee ma ọwụ amega ịmakwa ndị anyị bụ nwaanyị mechaa anya heri ahụ akpaghị nwaanyị Ima maka when we were growing up, Ima, if I mention I grew up in Onitsha, I mention like an teacher. But once in a while, I think once a year, when nke na-apụtara asị na nwaanyị anaghị ahụ ya ahụtụbeghị okorosha nwaanyị adị ahụ ya n'ime okorosha nwaanyị adị ahụ ya enwere mmanwụ ndị nwaanyị adị ahụ na ha nwe ojiga gewu the spiritual aspect of it ị ga-ajụ onwe gị nne mere nwaanyị a na-ahụ ya maka mmanwụ ahụ ihe gbasara nwaanyị maka mmanwụ ihe ojiga gị agwa ndị n'ime mmanwụ eji eme ọha nzuzo
Igbo a na-eme ihe na ha na-aba na uru enweghị Igbo na-eme for ordinary entertainment ike eziokwu ibiri nwaanyị alụ alụ chaikpemanya akọwa ya ka ala dịcha na ihe niile Igbo ejiri eme na ha efe entertainment ọlụ Igbo nwere uru ọ bara o nwere uru ọ bara ọ bagala gị ọ bagala obodo ndị mmanwụ anụghị nga ahụ ebe akụ ekwe kụ ugene anyị wụ ndị otu mmanwụ olu ndị mmanwụ ọrụ nwa eji arụ ọrụ nwa ọrụ isi ọrụ nwa wu ichekwa obodo ọnjuka gị bedo malawala onye isi onye ji akpọkpọ ejashi chief security officer obodo niile ji awụ eze mmụọ obodo ahụ maka ọlọ soro eji hima mmanwụ ya onwe ka ya ga-awụrela ọwụ a member of the masquerade. Yes. Okay. Iwala nwa ọgwụ nrọ ka arụga eshi night na chọọchị ọkpa eji eshi echichi mmanwụ eji eshi nze na ọzọ ọkpa eji eshi echichi mmanwụ ọnjuka bifo mma na-agba gị shawe masquerade ma a na oshi zuola but ugbu onye ọla nwere ike fasha anya na otu mmanwụ ịma otu mmanwụ ọnụ ọ nwere ike wuru ndị eji arụ krismas nwa eji akpara ego ọ ya rụ ista nwa eji akpara ego ọ bụ otu mmanwụ akọ gara gị ha enwe mmanwụ ọwụ ndị ahụ wụ carnival ka nwa omega ihe nwa bekee kpọga carnival onwe mmanwụ ọwụ otu mmanwụ ihe onye na otu mmanwụ ị ga-ama o nwere ike enwedịghị anaghị eme entertain ihe tuye but mara ahụ ogwe marakwana ọrụ ụmụ asị ndị n'otu mmanwụ. I wish na o nwere otu a ga-esi nnọkọta nnọọ tradition Igbo anyị anwa Igbo culture ọ na ha edisapia slowly onwe onye na-ekwu m ka a ga-esi mede nnọọ ihe niile alaghachitekwa azụ bak anyị gbaga na ntọala ọdịnala gị bedo Nnewi na enwere ajọ ọfịa ịwala ndị n'ime ajọ ọfịa na o nwere ike half of day ma ama ahụ ọrụ mmanwụ kwesịrị na-arụ nwekwana ike half of day ma mara maka ọwụ naanị ọkụ ndị dibịa ọrịa mma but ọrụ mmanwụ the primary work of mmanwụ wụ he ngwa gị secret service iprotect ịgaidi obodo agaghị enwe information before enwe any attack or any foreign influence ime obodo ha hụrụ apa n'obodo they will know. Ịhụrụ ya enwere nke ị ga-eru ana ọwụ onye ọla ji aba mmanwụ ga-awụ somebody really intelligent iwala refocus before nwa naba aga otu mmanwụ. Ịhụrụ ya then ya arụkwacha somebody igbuchikwere ike na mmụọ maka ọwụ onye ọla ji aba otu mmanwụ maka ọnwụnwe ike obodo nwere ọnjuka gị bagharala obodo gị wuru onye tozuru oke ba obodo ị ga-epu ụzọ chọ ịma ndị nụ ịma ama enwekwara mmanwụ n'obodo ahụ. Iwala ịma ama enwere mmanwụ n'obodo ahụ maka obodo ọbụla nwere ndị nwere mmanwụ nwoke guzo a nwoke o nwere ike ọwụ dibịa o guzo a nwoke enweghị dibịa ga-achị ya o zuru oke. Dede nke mmụọ anyị ga-emecha mbọsị ọzọkwa anyị nwere ike ịrụtụkwa nke ahụ aka ka anyị muvukwa forward to ihe gbasatara aha ndị Igbo na-aza aha anyị maka ihe nji ekwute okwu maka ihe aha anwa o nwere anyị nọ na-eme show mecheta na Fraịdee ma ọ Satọdee ma o nwere otu isi kwuo ya aha ndị Igbo na-azagachi na ọ wụghị ihe jiri eji. Kedu ihe nchọ ka ịrụnyetụrụ anyị aka n'okwu ahụ ọzọ? Ịma Igbo na-asị akpọ onye aha chi ya nara iwara oge ikpeazụ a ndị Igbo baba azamazi ya ewu aha abụọ ekonọkọ akpọ nwa m nwaakịrị too nwema nsogbu achọm onye mega achọm ebe ha esi emega ya ga-echefuo n'ọwụ aha ọzaga. E nwere nwokorobịa bịara bịa kpọtụrụla m otu ụbọchị chi m na kemgbe ya shiri m onwe ya na nwa ya shi ọrịa ke ya baa ọrịa nwa ya shi ọrịa ke ya baa ọrịa ke mmadụ ya shi nwa ya ọrịa afọ ya shahụrụ ome otu afọ na ụma ka nwa ya ri mashi ya ele aha nwa ya wụrụ shi aha ọ kpọrọ nwa ya kpọ wa aha bekee aha nwa ya zaga dị aha nna wụkwa aha bekee ọcha akpụma mana jumeshi eleba nna gị hụ ọ nna gị mụrụ ka mụ ga-eji chekwa nwa na mmụọ maka ọzọ ga-ahụ n'aha mmụọ ọ zagawa ahụ onye ọcha
ọkwa n'iko onye ọcha ya aha onye ọcha ahụ ọzọ ka ha nwa ha ka ya chiama gị ma nwa gị ọwụ a na-enwe he duganụ maka nwa gị zaga aha onye ọcha n'ala Igbo azagakwa aha ndị ọcha aha yawa aha ndị ọcha aha nna yawa aha ndị ọcha ekemoke na ya wụrụcha ọwụ nga nnụchiwu nga ụmụ okoro ekemoke aga-eke ị ga-aga eke nwa gị hụrụ ya na mmụọ aga-eke nnu maka nna arị ụgbọ okoro nnọwụ ibe gị zaga okoro ga-azaga aha ọzọ ahụ ọzọ ndị be ka anyị eji eme ụfọdụ ji awụ nwanụ ka nwa azama ha mpa nwo nna ka emuru nwo hapụ aha nna nwo ọkwụ ha ọjọọ kama ebe eji ajụ nwowu nna gị ọkwara nna ya ma nna ya nwụrụ nna gị ọkwara nna ya gịshi olo ya wụchi ha ha ime ga-awa arụ maka nna gị etorube mma na ịza aha ya maka ọ ma ịkwara nna gị ka ị ga-achị onye ọzọ ọzọ aha gị ọ bụrụ na ịkwabeghị nna ịkpahụ nna gị ụmụ gị zama aha gị maka onye ama na mmụọ onye ka akwara aka ịwara so nna gị ka ji ụgwọ ịzama aha ya ịkọ agọrọ onwe gị nsogbu ịbọdụ ya ga na ọkwa na nna ya nwere ike zama aha ya o mezuola o tozuola oke gị oge agbalị akwa n'ọkwa anyị ịwara maka nna gị kwesịrị ịkwa nna ya so ewe ebe anyị eji esi emeghe ya agwana aha agụ ndị Igbo ejiri anụ ala gụọ mma n'aha enwere aha atọ eji agụ mmadụ ma mụọ ya n'ala Igbo bifo abanye na nke ugbu a ka ịlaghachi na nke ihe a ịkwa nna gị ahụ ọ bụkwanụ nwoke na-amụtaghị nwa ọkwanụ onye na-amụtaghị nwoke n'ezinụlọ ya na onweghị nwoke agaghị akwụ ya mere nwaanyị ji akwa nna ya nwaanyị ji akwa nna ya na nna ga-ejikwa nna gị ọ gị aha ga-akpọ ụmụnna nna gị eme ihe n'ime gị akwa nna gị nwaanyị ji akwa nna ya ịma ịkwakwanụ mmanụ ka anyị nwa ha ewekwa mmanụ onye nwụrụ anwụ ekwesịrị ịkwa ya akwa ha emekwana ndị Igbo eji eme ya wụ ndị Igbo wụ arachi ụwa n'ụzọ atọ ụwa leba m ji akọwa elebe ya akọwa ụwa ndozi atọ ụwa ndozi atọ ka nwa bekee ji akpọ levels enwere mmụọ nwee mmadụ dị na ibi elu mmụọ enwere chi. Okay, just like in a religion now, God the Father, God the Son, God the Holy Spirit. Olu ka ha awụhụ ya eke ikwu ga-awụhụ ya ndị religion ji akpọke mmụọ spirit, mind and body. Body, okay, spirit, mind and body. Ụwa n'ụzọ atọ ndị Igbo ji akpọke mmụọ chi, mmụọ na mmanụ. Mmanụ, okay. Ndị Igbo arachi ịbịa n'etiti chi na mmụọ enwere ụzọ eji esi agafe ya gị si na mmụọ ga-efe na chi jisikwana na chi ga-aba na mmụọ dị na ịbịakwa n'etiti mmụọ maka mmụọ n'etiti mmadụ na chi ịbịa n'etiti mmụọ na mmadụ enwekwara ụzọ eji esi aba ya ịwala ụzọ usoro enwere usoro eji esi aba ya ọ na-ahụchi mmadụ nwụọ ịkwa mmanụ bụ rituals ndị ị ga-eme iji nye n'onye ahụ aka ya echi na mmụọ baa echi na mmadụ baa na mmụọ ya wee kwa aka ịkwa means ịkwa aka to push, that's what it means. Ịkwa onye nwụrụ anwụ ịkwa aka, the word wụ kwa aka, to push, to give a push. So when you push the man across a gate or entrance ịwala inye na aka mebi ike ya onweghị ike ịgafe ga-enu onye aka ya baa ya aka ya ịkwa mmanụ. So ịkwa mmanụ dị necessary. Ọ Richards ndị ahụ ga-enye aka push onye ahụ ya krọsọ shi ala mmanụ krọsọ baa ala mmụọ maka aka nwere mmụọ ndị dị stranded. O nwere mmụọ ndị agafebeni karị stranded. Ọ nwoke ji akpọ akarigori, ọ nwoke ji akpọ nnejashi evil spirit, ọ mmụọ ndị eji alaluhe ndị ihu eji alalu asịghị mmụọ ọjọọ. Ọ mmụọ ndị ahụ dị stranded. Some of them iwe ji mmụọ eji apa ụchụ
Ọkwa ndị ahụ na-akpọ ụmụ nwaanyị. Nwaanyị a na-akpọkwa nwaanyị ka ọsọsọ nwoke ka a na-akwa. akwa nwaanyị na enweghị ọla nwụrụ eji akpa ya ka ya gafee. Ịkwa means the word ịkwa complete word ya wụ ịkwa aka inukuje ma nwaanyị ma nwoke ọ na-nwere onye na-anwụrụ nwaanyị nwere chichi. What about my brother? When a brothers na-ahapụ so m ga-akpọnkwa. I can do that too. Inwe brothers nwụrụ anwụ ị ga-akpafu nwụna. Okay. That's what I want. That's what I'm trying to ịkọwara gị ihe gbasara ịkwa mmanụ ọwụ naanị dere etu asị eji akwa mmanụ. Okay. Ịwala ọkpụkpa ji ebido gema ntị ọkpụkpa ji ebido mgbe onye ahụ rị ndụ njikọ enwere ndị garị ndụ ji ikpe enwere ndị garị ndụ ji ekpe ikpe n'ọnwụ. Ịwala mmiri je nwe okpechi ikpe nwa ayọ enwere ike nụzi days or months or even years before nwa anwụ. Enwere ndị garị ndụ ji edachi ikpe nga ịkwa mmanụ eji ebido from ikpe ahụ na ele ndị ji ebido ikpe masọ mma na ikpe ọ ndị rị ndụ. Enwere nke ga na-asị gị ọnụ ma ọnụ ha akpụrụla gị ọnụ gị ya wụrụ sọ ọnụ ma ọnụ ha akpụ gị ọnụ ọma gị gafee ekwu ihe ọma gbasara gị gị gafee ekwu ihe ọma gbasara gị ọkpụkpọ ahụ ebidola. Ịhụrụ ya ọnụ ma akpụrụkwanụ gị ọnụ ọjọọ gị gafee ekwu ihe ọjọọ gbasara gị gị gafee ekwu ihe ọjọọ gbasara gị ọkpụkpọ ahụ ebidokwala. Ahụ nwokwu ga-enye aka ya wụrụ shi ị ga-agafe ọ njikọ onye Igbo maracha ọchara ike ime ha ọjọọ kama ya shi olo ya hụ meme ha ọma na-eme onye iberibe na-eche ma ọma ahụ omega ebe ọla nsogbu na ya achị udo maka ọ mara na shi ọwụ ha ahụ nnu mega ka o lega anya ọ mara na ha echere ya ihu. Enwere onye Igbo maghị ọ mara na ha echere ihu ekwu okwu ya shi oke kama ha ga-adọla maka mgba were kpa nnụ ga-eche ma ọma ahị agị ga-eche ma agị onye mara naghị agịrịgbuga ịmachi imega onwe gị. Ịwala ya nwa mara na ihe njeji kpọ gị ihe ụzọ kama ọchị anya ma gwa ndị bekee anyị sị enweghị onye ọbụla onye Igbo a ga-eji Baịbụl Koran ọwụ akwụkwọ ọbụla n'elu ụwa ekpe ikpe. Ha ga-eji ikpe gị ikpe wụ ụmụnna gị ọfọ ahụ nụ nguru nnu ka a ga-eji kpe gị ikpe. Ọ ga-etoga anyachi ndị ga-aba kpe gị ikpe ahụ enwe ndị ọzọ ọwụkwa ndị ichie anụ na nguru gị ndị ichie anụ ụmụnna gị ndị onye ahụ gị gbabiri ugbo ndị ga-abịa zu agị ndị otu gị ndị ọgbọ gị ndị ebiri gị nwụrụ anwụ onwe ga-edu ụma gị oche ndị ichie ekpema gị ikpe lekpe ishiri agba na ọfọ jikọrọ ụmụnna enwe ya ga-apa ala Baịbụl ji gbama Igbo ozugbo ndị Igbo niile ji Baịbụl edisibugo nwa atataghị aka maka mgbe o suru ha ga-elewu ijiri kwado ọfọ nga nna gị. Ịhụrụ ya ọ njikọ gị ile manya mmadụ ga-ahụ ya achọm ime udo ya achọm ịrọ ndị o mejọrọ mgbaghara ịwara maka ihe ndị ahụ ihe ga-eji gị enwe ndị ga-ahụ nwochi ga nwere bụkwa ebe nwoje biko ụmụ nwe mee na nwụọ kwanụ nwụọ onwe ike gafee maka enwere nke ọ ga-eru ya rụchi ihe ndị ime ana a ga-enyefula gị aka ịgafe o nwere ka ọ fọrọ ha owude ọma ka ị ga-achọ onye ga-akpa gị a na-akpa gị aka e nwekwara ndị ọ ga-awụ mekwara nwa mekwa ahụ nwa gafeela maka ha ọma ọgwụ jiri bie ndụ nwekwa na ndị ga-akpacha enwe ebe nwoji aza eje enwere ya ga-agafehụ ị gaghị ụwa enwekwana ike ịba ichi na mmụọ baa na chi ọrịhụ jee wụọ ndị ichie ọ ga-eme ya gaferila nga mbụ ahụ ya wụ etiti mmadụ na mmụọ ịwara njikọ ejiri nwee ebe eji akpọ mkpụrụ ụfọdụ ji akpọ ya mkpa ụfọdụ akpọkwana ya nga ebe eji akpụfu ndị rụrụ arụ ole ọ dị na mmadụ ole ọ dị na mmụọ ọkpọkpọ ahụ ka ejiri nwee ịma na ndị ahụ adụfuru adụfu ozu nwere stranded elihu nweli arịhụkwana hụ ndụ ọkpakpọ ọrịa ndị ahụ nwụrụ anwụ ajụrụ ajụ anụghị hala mmụọ anụghịkwana hala mmanụ ọnwụ mmụọ ndị ahụ eji akpagharị restranded ewela mmụọ ndị ahụ restranded eji akpagharị asịghị mmụọ kparịga ozubụ ike ọ nwe ejila ha enwe na ezumike maka ihe ndị nwa mekọrọ
Okay. So because I'm kpọpụrụ gị from okwu ahụ na one English m deviating. Ọ kpọpụrụ gị from okwu ahụ ka anyị laghachitezie n'aha ndị Okay. Igbo na-aza ewele iwe. abịaghị gbasara aha arị omimi maka asị akpọ onye aha chi ya nara aha egoro mmanụ asị ka onye si eme ka ekwesị akpọ ya. aha egoro mmanụ ga-enye aka nye chi ya ọnọdụ iwara nye chi onye ahụ ọnọdụ maka kpama gị nụ nga anyị wụ mmadụ kama anyị wụkwa chi ahụ ga-anyawụ mmadụ na anyị ahụ mmadụ anyị kama chi anyị ihe mega mmadụ ji ekugu ume maka enwere ihe mekọrọ chi na mmadụ mere na chi ahụ ka ji nọ n'ime mmadụ nenewu ha ahụ enwere ihe ndị Igbo eji akpọ ndụ nwa bekee ji akpọ ka ya soul o ji ekpo ọkụ omeanga iwerela mama m ji akọwa omeanga iwerela akpụ abụọ were gọm jide nwu iwara mma chi gị ga-esi ime anụ ahụ gị fọọ maka gị nwa na nwoke gị nwere anụ ahụ kama iwu chi ma chi ahụ ga-esi anụ ahụ fọọ na-akpọ chi ndị ụfọdụ nwa hapụ ịwụ ahụ maka ụka emeriela anyị isi na-akpọ chi ihe kpọga spirit so at ga ebe m chega ma chi gị ga-esi anụ ahụ gị fọọ ọwụ mma ndụ ahụ riri ihe akpọ wiki ọma ndụ ahụ fọrọ iwala ahụ ihe mere chi gị na anụ ahụ gị jiri dụkọ ọnụ ọkwa ahụ ga-eme chi gị aha n'ime anụ ahụ gị na-akpagharị ya mechakwa ha omega ya nụkwa nga ahụ ya mechakwa ha omega ya nụkwa nga ahụ ma gị rọcha nrọ fụcha akwa gị aba ahụkwa maka ọnwụ ndụ ahụ ha eji akpọ ndụ ahụ ji ya nga ahụ nwa bekee ji akpọ ya soul eshọ na ndụ ahụ mega nwee kpochiri nwee nsogbu chi ahụ afọ anụ ahụ garị awụ okpokoro ọ asha mma na anwụ na onye ahụ ahụṅụma ndụ ahụṅụma ndụ iwala ahụṅụma ndụ maka ndụ ahụ afọọla maka ọnwụ ndụ ahụ ji chi ahụ nga ahụ chi ejiri anwụ na anwụ iwara ha eji anwụ wa anụ ahụ ndụ ahụ lalulu ala chi ahụ afọ fọọla onwe ya anụ ahụ ga-agbọkọrọ ọkpọrọ omenekwanụ ọwụfụ ahụ kwanụ chi enwu na ọfụ arawụ chi gị na anụ ahụ gị ekeela ha enwere chi gị anụ n'ukwa n'ọnọdụ ọnụ tupu baa anụ ahụ gị maka enwere ọnọdụ ọnụ enwere ihe nwa bekee ji akpọ liquid gas iwala ọnjuka nwere ike asị gị mmụọ chi nga agafe enwe nga nwa ga-agafefu maka anụhụ like in gas form just like breeze ya fụọ ahụ gị anụ ahụ ga-agbọrọ ọkpọrọ so ọkpụkpọ ahụ eji akwa ya inye n'aka ya enwe ike baa ebe o kwesịrị ịba iwala ya enwe ike baa ebe o kwesịrị ịba than eri stranded because hewu njọ ga-eme anga mmanụ pa extra load iwala mana the lighter the gas the more o ji eme ascend the thicker the gas the more on a slow in ascending up. What I'm trying to say. Gas is the lighter. Yeah, we can lelu. Yari condensed. Yeah, me only take your time. At times if only can know ala. So that particular thing agent. So I get determine what you get wrong. Aha gị ga-eji ma akara aka gị ọ ga-acha maka aha kpọrọ gị ga-arụ ọrụ ya ha na ndụ gị ọ njikọ onye Igbo eji na anụ ka ala akpọ aha enwe ji emewu amanwa nne na nna emepe anya nwụ ahịa emega ma ahụ nwaanyị ahụ ri ime tupu akpịrị ime nwa ahụ ma a mụchara nwa ahụ ndị niile ji enyecha aka ewu aha ga-agụ nwaakịrị
iwala onju ka gị bega no she onye kpọrọ nwa ya onye ma echi onye kpọrọ nwa ya ejike ya wee ejike eme ụwa iwala ahụchachi enwere ihe ndị mere na-ejiri gụọ ya aha ndị ahụ ejikwa na agụ nwoke nne na nna gụrụ ọhịa nke ga-amụduru aha ahụ enwekwara aha ọzọ eji agụ nwaakịrị aha ejikwa gụọ nwaakịrị wụ echi amụrụ ya ya ma mụrụ gị eke ya ma mụrụ gị orie ya ma mụrụ gị afọ ya ma mụrụ gị nkwọ ọ ga aha ị ga-aza gị nwoke nwere ike ịza okeke nwaanyị nwere ike ịza mgbe eke ọnwa eke ọkpa ga-eji mechaa ya oshi ahịa echi amụrụ gị ha ọzọ nnukwu ime ya kwa ma ụfọdụ nkwara ike ego ọkwa nwa aha chi a na mma ejiri mụọ ya n'ụbọchị enwere ndị eji azụ uju nwa na mbụ onye eji akpọ uju nwa ọ bịa n'uju onye amụrụ ekite ogbula ekite ogbula maka ọwa oge ụbọchị nọ n'uju ya mana ndị Igbo nwere oge ise nwere oge dị ochi na-asa akpa nwee oge ịgbaji nwee oge uju nwekwa oge mgbede hụrụ ya nwee oge anyasị echere m na oge uju bụ soro full time ọ gwụla eche soro full time uju iru uju ọkwa soro uju iru uju riri ka ahụ expression uju nwa ọwụ olesima onye ahụ na-akpọ maka iri ju gụọ nwa ya uju nwa no uju nwa wụ nwa mụrụ oge ịmara oge ụbọchị nọ n'uju ya ịwala oge ụbọchị nọ n'uju ya kere oge ụbọchị na anyị example kere oge ụbọchị na-anọ n'uju ya oge ụbọchị na-anọ n'uju ya wụ between 11:30 to 4 o'clock. Okay. maka shi a na 3:30 shi a na 3:30 okay ụbọchị na-ebido from anyasị ka anyị bido n'anyasị gụma shi a 6:30 abalị ụbọchị ebido na taa anyị nọ n'eke kama eke bidoro 6:30 in the evening nkwọ ewala so ndị Igbo aba na-enu ude na maka chi ga-abọ ga-awụchi eke chịkọwa ndị Igbo jeshi anyasị agụ aga n'ụbọchị chi ga-abọ wuchi eke maka anyị na-eke na kpaba na eke na ya kụọ ha anyị nọ n'abalị eke ya agụcha abalị eke agụọ oge dochi na-asa ọkpa ebe ọkụla 3:30 from that 3:30 ahụ to around 6 o'clock in the morning ya oge dochi na-asa ọkpa once ọ kụrụ 6 o'clock abụ oge ịgbaji iwala oge a na-eji agbaji oge eji agbaji ahụ ga-agagide ruo ọkụla 11:30 hụrụ ya abazia oge ụfọdụ ji agụke nwe from 11 but around that time abazi oge uju iwala ụbọchị dị n'uju ya ọ ga-emegide till 4 o'clock or around that time anyway or maybe before 4 anyanwụ jere then abazia because ndị Igbo ejila nọmba agụ eji ha emeke nwa according to season so abazia oge mgbede ọ na oge mgbede ahụ ka a ga-emegide abahụkwa abalị ọzọ ya wụ oge anyasị. That's nice. It's good to know. Anyị around ka anyị ranụzianụ up maka m ga-ayọ ndị Facebook na ndị YouTube biko gbagharanụ m ọzọkwa na taa na unu ahụla n'otu ndụ otu ndụ hụkwara andede m ya nye mere gị ha unu mana anyị na-eme every Friday maka dede m anaghị around anyị mere anyị ji anyị eme gị Friday size ka anyị mee ya taa ụbọchị eke na-abịa taa bụ nkwọ right? Yeah. Taa bụ nkwọ taa bụ eke because anyị agafeela nkwọ in the afternoon yes anyị abana eke na anyị abala eke taa bụ eke udo ga-adịrị nwaanyị ndị TikTok gbagharanụ m ma ịbatakwa late udo ga-adịrị nwoke dịrị nwaanyị
Maazị eze mmụọ ga-atrai, anyị ga-atrai ma ka anyị ga-esi wee kpọbata ya na TikTok ka unu na-ahụ nụnụ ihe niile anyị na-eme, maka unu na-akọmplen na-anaghị anụ ihe anyị na-anaghị ahụ onye na-ekwuru unu. Mbọsị ọzọ anyị ga-eme ka anyị trai kwa ege makwa ahụ ọ ga-abata nwoke ọbụla ọ bata, anyị ga-eme dị ọntụlogoro ọbata nwee na TikTok, but for now ka anyị na-emegodi Facebook na YouTube nke ebe a na-ahụ ya ọfụma. Maazị ndewo, nwere ihe ị nwere ike ịgwa ndị Igbo na ihe gbasatara ihe anyị kwuru taa, ndụmọdụ ị ga-enye anyị taa? Ihe nwere ike ịgwa ndị Igbo wụ ihe gbasara mmanwụ. Biko ka anyị hapụ ị na-emetọ ihe gbasara mmanwụ, maka ihe mmadụ amahụ kọkwara na ya. Ndị bekee anyị onye yarị nwunye nụrụ ụka ya ewetu aka ha ọla gbasara omenala iji aka mee anụ onweghị ihe ga-afọ ime ya. Maka ndị na-alụgo omenala ụfọdụ wụ ndị n'ụka maka ama ahụ ihe nwa omega ọrị mma achọghị m nwa awụla ndị Igbo kama o ji arị mma mmadụ mee ihe doro ya anya ya wuru ka ewejikwu ha kpọkwara na ụmụaka owede nwa wetu aka ihe gbasara mmanwụ nwa na-eme anụ onwe m nsogbu nwoto ihe nwa amahụ ọwa achụgharị mmanwụ. Akụkwanụ ka ị gbasara aha ọrịa mma mmadụ gị kpọ nwa aha ya jụzie ese, maka ị nwere ike ịkpọ nwa gị Pọl gaghachi kpọ nwa gị ji emega jee lekwakwa ndị akpọrọ Pọl eji eme, maka ịma ahụ ihe Pọl wụ ịma minini Pọl ịma ahụ họfụara ọwụ ị hụrụ ya acha edere ya akwụkwọ Baịbụl ga-ewere ya gụọ nwa gị ihe akọla gị wa akụkọ. Ọ ka mma gị ịkpọ nwa gị aha ka kpọọ nwa gị aha ịma aha nwa aha ebeke nna ịmara na họfụara marakwanụ ihe kpo ha eji ekwe agụ ya ndị mmadụ, maka e nwere ihe mere na e nwere kpe ijiri chọọ nwa gị jikpa agwa ihe mere iji chọọ aha ị ga-agụ ya ga-enye ya omume ahụ ọ ga-ejikpa agwa ahụ ejiri chọchọ jikpa agwa. Biko na anyị na-eleji n'anya maka kwanụ asị anyị mego onwe anyị ewala ọrịa mma emechie ka onwe ike rị mma ma mkparịcha anya ndị ka anyị ndị nne na nna ọrị mma ụmụ anyị nọ anyị aka njikọ jiri mkpa anyị onwe ka anyị mara ha anyị mega ka anyị nwoke nye ụmụ anyị mkpuchi akarị mma. Ekelekwara m na asị m ya gachila onye ihu gachila onye azụ, onye ahụ kwara taa ahụkwa ya echi. Ndewo dede m, ịkọwarala anyị ọfụma ka anyị gbapụzi ya n'ọsọ until next week. Biko na ụmụnne m ka ọ dị na ka chi foo unu.